Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite ma ọ bụ ịkpọ m Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all sense. Yes, ụbọchị ndị nsọ eji echeta ndị niile worthy ancestors, ndị biri ndị dị mma. Yes, onye ka m bịara ịkọwara gị ime ihe kpatara nkụzi a ji wee na-ada n'ụbọchị taa. Taa bụ November 1, as you all know. Today ka ndị ụka Roman Catholic Church na-celebrate Feast of All Saints. Yes, Feast of All Saints. You heard me correctly. Now, ihe anyị na-achọ ka anyị kọwara gị na ncheta nke ndị dị asọ wụbụrụ celebration a na-emebu n'ala Igbo mgbe gboo. Mana ihe ndị ụka anyara ibere obodo mgbe ha bịara, ha bịa were ụfọdụ festivals anyị na-eme colonize ya ọ dịzie ka nka. Mana ana Igbo bụ ndị na-echeta ndị nna nna ha mgbe gboo. Mana na ụka bịazi bịarie anyị, ọtụtụ family wee chezọọ ife ha jide ebube, chezọọ icheta ndị nsọ, ndị nna ha, worthy ancestors. Ndị Igbo bụ agbụrụ na ha chikwọnụ. We recognize, we respect our elders. Etu a ka o si wee dị. Mana missionary bịara kpafu uche anyị. Ha demonize our ancestors. Meanwhile, they are celebrating theirs. Ihe agbalụ. And all ihe ndị a ka anyị ji maka ebe n'ụbọchị taa ka anyị kọwala gị na ọ dị very dị mkpa na ị ga na-celebrate ndị nna nna gị ha. Na temple, anyị na-celebrate ha every 1st of January ka anyị ga-echeta ndị nna nna anyị ha. Yes. So ọ bụ ihe na-achọ ka onye Igbo ọbụla key into it. Nwee ụbọchị iji celebrate ndị nna nna nke gị na ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'ụbọchị anyị ji eme ya bụ January 1st. Yes. Mana ncheta aka. So ndị ụka Rome na-celebrate theirs taa. Mana ọkwa ndị asị gị kọtọ ndị nke gị ga-recognize ha. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya, ọma eto ogologo too much, but just pay attention. Tata bụ ụbọchị nke mbụ. Ndị niile sonyere anyị na aja nke ọnwa gara aga, ọnwa Ọktoba, ga-enweta nchịkọta ya n'ụbọchị taa. Anyị malitekwara aja nke ọnwa Nọvemba taa. Ọ ga-endekwa ụbọchị ikpeazụ nke ọnwa. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ n'igwe, anyị malitere ịchụ aja ihe gbakarịgoro 3 years now. We have massive testimonies. So ọ bụrụ na ị chọrọ isonye na ihe ị ga-eme ewu forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye n'ọnwa agwụ. Then ime token donation ego eji egote ihe eji achụ aja na ihe eji eme saraka. Yes. So anyị nwere massive testimonies in ya. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, chat ya m na WhatsApp. Onwekwazi ajụjụ nwere na nkụzi a, chat ya m na WhatsApp. Ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, chat kwasị na WhatsApp. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672. In our screen, you have numbers in that one. Now, let's dive into today's lecture. Get a guy in the Kumaki, I go Basal all sense. I wear a go all sense. I will go that Dibo, they celebrate to go in the Nana hand and so. Dibirezi Bondo. I will get na Andibo, non Dibo, he had a Pohabun chair. Ndị ichie enwere English language a ga-eji wee kọwaa ya. Mana ihe bịara nso na ya bụ ndị nsọ all saints. Yes, ndị ichie abụrụ ancestors. Ancestors bụ ndị nna nna gị ha. Yes. Si n'ikwu nne na ikwu nna ha bụ ya ancestors. Mana ọ bụrụ ha niile dị worthy. Ihe anyị na-ekwu maka ya worthy ancestors. Na n'ọnụ Igbo ọkpọ ha ndị ichie. Ndị ọcha akpọrọ ha the saints. Mana were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ means the same thing. Gịnị ka anyị na-ekwu maka ya? No kwesịrị ekwesị na agbụrụ ọbụla ga-celebrate their worthy ancestors. Ndị ichie. All the very important. I esikwana na abịa na Christianity. The only Christianity I respect so much bụ Catholic faith. You know why? Catholic faith bụ only Christianity nwere serious ntọala. Nwere solid altar. Na pra ewubelu n'usoro omenala ndị Rome. Catholic Church is not very easy to crumble. Catholic Church, not possible.
because not is solidified in culture. The room. Yes, and with serious altars, how were departments well harmonized and organized. Yesterday, na kusiriga gwanga and the Catholic were in Dana on the monk when the nun. What was there in the hand well in Dana or Hemit? Hemit among the monks or nuns. Again, when they only decided not giving him more. Or man, ni manu eji manusi. So all bani more fruits you have no floria, or you have no floor here. Yaka got a feast on. And about hermits. And when they are many religion, this is very solid. Even in Hinduism, and how will their own. How would the monks were hermits? Over the way I went in Nigeria, I think one person, but I'm on no Kadikita. Well, when I was in Catholic. So what I want to tell you now, all the very solidified, and the all Obodo, the region, educational culture, all Nyaka Haji were but that Igbo. We do so many things I did in Igbo spirituality. Or a may enculturation. Where by any henny them. Common name to a change, common name to a change. I to the more high to a more high chibo, how much chibozo. So many things. So, all the region name and Tanya and Ordinana. Maria, the problem, but here in a be high with an abai. They came and demonized it and they took it away. You remember? Example, in a masquerade. I am a masquerade. How about a masquerade? Every time those days in all Haru seminary. Yes, have you not even monk? 3 about the change. You know that? Have so many things. So it was according before Hadia, the Bowa Buru nature that did none. On a recent past, car court. Manendi Bowa Buru ne Luta Buruha, Hasibia. Manakangway Menda Bialo, the Okanya and Ibo, less than 200 years ago. Kahabidos, Papu sent them Madanya, he celebrated them Nana. He said, I then celebrated them Nana does. Today, Ghana, all the Catholic Church today. I gotta go a bready teacher. Bready and I go, I gotta go to or a pronobis. I got Possent Maria Goratio or a pronobis. I got Possent Agata, I got Possent Padro Pio. I got Possent Antonio of Assisi, St. Francis of Assisi. I got St. Antonio of Padua. I got Padro Pio. I got St. Maria Gorati. I got St. Teresa of Avila. I got many of them. No bochita celebrate ya hawere honor. Mana ajuju mbozi gwa onye ma na-ege mnti. Kedu ka anyị si wee bịa sị gị na ndị nna ga abụrụ mmadụ ikwelu. Wa ndị agwaro na ndị nna ga akpọrọ mmadụ, you should not celebrate them that na the death enwere ike. But they are celebrating jazz. Ọ bụrụ ngori agwaro m ụrụ na aghọgodo aghụghọ dị too much onye a na-aghọrọ aghụghọ amalụ. Ikwela ka onye ọbụla ghọrịa gị. So ndị Igbo is celebrating ndị nna ha. Very soon I ga-ebido na-eme so many seminars. Yes, in the recognition of our ancestors. Very important. O nwere ike ọ bụrụ na ị mara na ugochitubelu na temple every 1st of January anyị na-eji celebrate our ancestors. Ọ bụ ihe kwesịrị ekwesị, ihe abụ ihe ndị Igbo na-emebu. If I challenge you, most of you now cannot even name the names of your grandfathers up to the 5th generation. On one day, we all few. Yes, all few wounding when they came away. Or to name more because he did recognize her. How will you feel? Nokita. Whether we were Luka, we were your man. I came a peace. Keruko biga dege. In the next 100 years, Nagiwa, a man was in this world. The next 100 years. Now, how will you feel in the next 100 years? You know one more. You will ever have to say your great grandchildren. Cover that and more. More than an one half year. If you say your great grandchildren, come on there celebrating St. Antonio of Padua. Then they celebrate St. Francis of Assisi. They hell to
spiritually, how will you feel? And when you were on earth, you labored in vain. You did your best. You hustle for the betterment of your own family and children unborn. You labored so much. You gave your all. But today, a descendant of your lineage is not even celebrating you. Instead, he's celebrating another person's ancestors. How will you feel? I understand. You will feel disappointed, right? You feel betrayed, right? To our ancestors, they are betrayed. They feel sad. No, because we are betraying them. We are not even celebrating them. My own ancestors are very happy with me. As in, my own ichie, worthy ancestors are very happy with me. You know why? My own sense, I call them my sense. Because they lived worthy life of emulation. One of the monuments he got for na ugochitubelu na temple, he got for ebe Lubi, modern Obi. He ebe Lubi, he got for ebe Jimabu. We list here the names of our own worthy ancestors. Onya amutaronya, onya amutonya, onya amutonya, onya amutonya, onya to the 5th generation. How many of you can do it? Some of you know under the influence of my voice right now. Koronya mutaran nagi, you can manage to say it. Manan joge afa, koronya mutano, onya mutaran nagi, your great grandfather, do you know? Most of you don't know. At most, some of you might even know that one. But all and joge, koronya mutaran nagi, do you know? Or to show you a twist the level of Oriri. Madega eba. Na bottom Saint Cecilia. Na bottom Saint Maria Gorati. Iya neba na bottom Macapadulpio. Iga neba na bottom Saint Anthony of Padua. Iga neba na bottom Saint Francis of Assisi. Iga neba na bottom Saint Teresa or Tel Aviv. Iga neba na bottom Saint Teresa of Avila. Iga neba na bottom Macapadulpio. Iga neba na bottom Pope John Paul. Iga neba na bottom all of them. Teresa of Calcutta. Iya neba na bottom Danina. Mane ndinke nna gị ha echefuo ya. Ndị Igbo, ndị Africa ka anyị teta n'ụla. When we will start to celebrate our own, we don't appreciate our own. That is our problems. Nobody will love you more than your lineage. It's only your father, your relatives, your parents. Bonding where you can go for keka. Today is a wake-up call. Ndo karum na celebrate ndị ha kpọ the sense ndị nna ha ndị biri ezigbo ndụ. Tomorrow ga-abụ November 2 when they will celebrate all the dead. Ndị niile nwụrụ anwụ ma ndị ọma ma ndị ọjọọ. Yes, tomorrow I will teach you about ndị otu a na-akpọ Purgatorial Society na Caliphate. Because tomorrow mgbe ha ji eje na burial ground je ka ụka ichetara ya. You that onye Catholic. You know that ndị Catholic na-eje na burial ground je ka ụka wee celebrate ndị niile nwụrụ anwụ ichetara. Mana the same people gwara gị wee demonize Igbo spirituality. Gwa gị na ya ekwesịrị ikpere ndị nwụrụ anwụ ekpere. Ọ na-emezi inye ya relatives efuchefuo ha. Ọtụtụ n'ime ụnụ ịmụrụ na ụfọdụ ndị ya departed relatives. Some of them still waiting for recognition. There is something they can do for them, and there is something they can do for you. Makana akani kwa akebe akwa akani. Mana because ne eri buru bremboso ni. Ichefuo ne all the important they get celebrate them. Celebrate them. Begin to celebrate them. I did mine and they work for me. My late father lived a good life. He's my sense. Because from time I was born till when the man passed on, Afuburo Monyo ne Serenyadia. Come here again, Serengedi, take. Let there be peace. He normally give away his own right. That is how he lives his life. He was a good man. Nobody have ever said, no, here is Serenyadia. That is how I know him. And let me give you this testimony.
when I buried my father about 40 years ago, I used to be, I'm not a Christian, I'm not an ordinary person then. So I'm into esoteric then. So when my father passed on, I buried my father. But there wasn't any sign. I gave you the location of the dome. So there was no sign. So later, like 6 years later, when I become consciousness of Igbo spirituality, then I came back home. The only thing I recognize is that then coconut be very close to the grave. So after the whole thing, when I wanted to do the fencing, I do the fencing. But to get the exact place, everybody to rest, I couldn't locate the exact place. You know, I can carry go to 6 years. So at a stage, everybody I did rectangle with block to mark the place. So though my mother was like, all the no ever, no ever. But when I block, it's a good plan to maybe at the foundation of my house in Sorelo. So and they too will draw the plan. The foundation got in India. But Mbambo say the block about 5,000 blocks to edge the house. When say my father, about to go near the temple. Well, see, and I'm sure I do home the yellow, you know. But see, I'm not see the block. Cabrada the Badaka, the India, Caroline, exactly. You're on a go on a choice number on the Ebeno. Was back on the best of the Bemsiangua. Copus here the previous place in maybe the same as ever. So, because of the opposite different place, I changed the position about the house. Mgbe akwasịra my father, o nwere ekwesịrị m ịbọrọ efi akwasịgo etu esi akwa mana ịbọ efi ihe a na-abọrọ onye ka o wike keta oke na mmụta isi m na kọlcha anyị wee sị na m chọrọ ego na m chọrọ ịbọrọ efi ka o si wee nye m ego esi awutin 4 months ọ bụrụ na onye m ego na m ga-abọrọ efi the kind of money m fọrọ within that 4 months now within that 4 months ka m goro the first motor m goro n'ọdịnala. The kind of money I'm for even scare me. Of which no boss abodi that if you want, the mother don't need my boss. Macane put them everything in essence. Get a Nikumake. Nikumake more daily. Recognize your ancestors and they shall be well with you. On what do you want that Ukuzia? That's I'm now WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ihe na be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie, udo dịrị unu.